Igbo bigbo ndị ọma ndewonu ekelekwa m unu ojingajeri chetakwa ndị ji aka oge ruola maka akụkọ ụwa nke si na Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Mọnde abalị 5 n'ọnwa 8 afọ 2024 ma bụrụkwa ahịa afọ n'ala Igbo n'iji malite gere isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị nke taa. Ihe adịghachila otu ọ dịbu na mbụ na azụmahịa na steeti Abia ka a nọchara n'ime ụlọ n'ihi njegharị ozuru ala anyị ọnụ. Ndị ọkpa egbe agbuola ndị ndu ime obodo 7 n'Ụmụcheke dị na kansụl Ọnịmụ steeti Abia steeti Imo biko n'oge nnọkọ ha. Onyeisiala Tinubu agwala ụmụ Naịjirịa okwu na-akpọ oku ka akwụsị njegharị nke akpọkwasịrị isiokwu bụ kwụsị ọchịchị ọjọọ. Akụkọ ndị a na ndị ọzọ ka m ga-ewetara gị n'aka ngwa ngwa. Ọkọ akụkọ bụ m Ezinne Mmadụ. Gọvanọ steeti Abia Dọkịta Alex Oti na-ekele ụmụafọ nke steeti a nakwa ndị mbịarambịara n'otu aka ahụ maka ịnabata arịrịọ nke ọ rịọrọ ka ha ghara inwe otu aka ha maọbụ ụkwụ ha ga-esi dịrị n'isonye na njegharị nke ahụ bụ megide agụụ nakwa oke ihe isi ike na-aga n'ihu n'ala anyị ugbu a. Gọvanọ Oti onye gosipụtara obi ekele ya mgbe ọ gara ụka ụbọchị izu ike na ụlọ ụka Seventh Day Adventist dị na School Road nke dị n'ala Aba ebe ọ nọrọ kwuo na enwegasịrị ụzọ ndị ekwesịrị isi mee njegharị megide ihe isi ike nke na n'ọtụtụ ya dị elu n'ụzọ udo nke na-abụghị site n'ịkpalite ọgba aghara. Ọ rụtụrụ aka na ịkpaghasị usoro ihe nke ndị bụ na ha ga-apụrịrị ezi ụbọchị ọbụla maka ịkpata ihe ha na-eri ndị ike okete orie n'aha na na-eme njegharị ga-eme ka ọnọdụ ihe kakwuo njọ. Onye gọvanọ kwekwara nkwa na a ga-arụzigharị okporo ụzọ School Road n'oge na-adịghị anya. Usoro azụmahịa alọtaghachila otu ọ dịbu na mbụ n'Ụmụahịa isi obodo steeti Abia ka enwechara ịnọ n'ime ụlọ nke ụmụafọ steeti Abia mere dịka a nọrọ na-enwe njegharị ozuru ala anyị ọnụ nke isiokwu ya bụ kwụsị ọchịchị ọjọọ n'ala anyị. Ahụrụ ọtụtụ ndị ntorobịa n'ọtụtụ akụkụ dị iche iche nke ala Naịjirịa ndị nupụtara n'igwe zọgharịa njem n'okporo ámá dị iche iche dịka ha bụcha epekele ndị edere ihe dịgasị iche iche, mana ka o si na-adị ọ bụghị otu ahụ ka o mere na mpaghara South East n'ihi na ụfọdụ ndị obodo nọrọ n'ime ụlọ ha ebe ndị ọzọ gara mkpa ha ka ya bụ njegharị na-aga n'ihu. Ụfọdụ ndị a bụkwanụ ndị gosipụtara na ọ bụ eziokwu na usoro nke ime njegharị ahụ bụ nke dị mma, mana ha kpebiri ịbụ ndị nke ga-ege ndị nwere agba ha na-elegara anya na mpaghara South East ntị nakwa ndị nke kwuru okwu megide isonye na ya bụ njegharị. Otu ụlọikpe amachiela onye eze arọ echiri ọhụrụ bụ His Eminence Dọkịta Eberechukwu Ọjị ka ọ ghara ị na-ebugharị onwe ya dịka eze arọ. Nke a na-abịa naanị otu izu echichara odogwu a ama ama na azụmahịa onye ụkọchukwu mechakwara ghọọ eze ọdịnala eze na-ememme bụrụ anya bịa lere n'ala eze arọ. Enwere ọgụ ndọrọ ndọrọ oche ahụ nke nọrọ na-aga n'ihu n'etiti Dọkịta Eberechukwu Ọjị nakwa otu nwanna ya bụ Godwin Kanu Ide. Iwu mmachi nke enyere n'abalị 31 nke ọnwa Julaị bụ nke ụlọikpe ukwu dị na steeti Abia nke nọdụ na Nkwụagụ Isochi nyere n'ihu ọkaikpe Chido Nwakamma. Ndị gbara akwụkwọ ahụ na-ekwu na-echigbuola Godwin Kanu Ide Kanu Okoro Oke eze arọ n'abalị 20 nke ọnwa Ọktoba afọ 2023. N'ihi nke a, iwu ahụ na-enye ọchịchị steeti a ntụziaka ka o were aka ngwa ngwa napụta Ebere Ọjị ihe metụtara mkpara ọchịchị nke nyere ya na mmalite.
onye isi ala Bola Tinubu na-arịọ ndị na-eme njegharị nakwa ndị nhazi ya maka ihe metụtara ịkwụsị ọchịchị ọjọọ ka ha bụrụ ndị nke ga-amịghachi mma na ọ bụ n'ihe metụtara njegharị ahụ ma nye ohere maka mkparịta ụka nakwa nkwurịta okwu. Na mgbasa ozi o mere ndị Naịjirịa, onye isi ala kwuru na ihe niile Naịjirịa chọrọ ugbu a bụ ka onye ọbụla tinye aka n'agbanyeghị afọ ndụ, n'agbanyeghị otu pati onye nọ na ya, n'agbanyeghị agbụrụ, okpukperechi nakwa ihe ndị ọzọ, ma rụkọ ọrụ ọnụ n'ịkpụgharị ọdịnihu nke obodo a. Ọ gara n'ihu dọọ ndị jiri njegharị ahụ na-akpata nsogbu na ọgba aghara aka na ntị n'akụkụ ọbụla nke ala anyị ka ha ghara ịbụ ndị nke ga-aga n'ihu ma bụrụkwa ndị nke ga-akpachara anya n'otu aka ahụ, nakwa ndị niile ọ bụ ha si otu ọbụla ha siri were mee ya bụ njegharị ozuru ala anyị ọnụ, bụkwanụ nke ha si n'ime ya were kwalite ịkpa oke agbụrụ nke na-ekwughị na agbụrụ ọbụla kwee biri n'ala Naịjirịa, na-asịkwa ha ka ha ghara ịdị otu ahụ ma kwe ka onye ọbụla biri n'ihi na anyị niile nwe Naịjirịa. Onye isi ala Bola Tinubu ekwuola na ụmụafọ obodo a chefuo ihe ọbụla bụ gbasara na ego mkponye aka mmanụ patrol ga-alọghachi ọzọ n'ala anyị. N'oge mgbasa ozi nyere ndị obodo a bụkwanụ ndị nke karịrị narị nde mmadụ abụọ ka e nwechara ụbọchị 3 zuru ezu nke njegharị ozuru ala anyị ọnụ nke kwụsị ọchịchị ọjọọ megide ihe isi ike na nke akụnụba nakwa nhụsianya. Onye isi ala kọwara na mwepụ ego mkponye aka mmanụ patrol na-afụ ụfụ n'ahụ n'eziokwu, mana ọ dị oke mkpa ime nke ahụ ma bụrụkwa mkpebi o mere ijiri hụ na a ga-akpụgharị ọnọdụ nke akụnụba ala Naịjirịa. Ọ gbakwunyere na ala anyị chọrọ ka onye ukwu na onye nta ghara ịbụ onye nke etinye aka na mgbasasị nke obodo, kama ka ha bụrụ ndị nke ga-ahụ na ha ga-agbakọ aka n'ọrụ iji dozie obodo a n'agbanyeghị ebe onye si nakwa nkwenkwe onye isi ala Tinubu, onye kwuru na ọchịchị ya dị ezigbo njikere ige ndị njegharị a ntị ma lebara nchegbu ha anya, na-emesi ya ike na ya anụ n'olu ha ka ọ dị ugbu a n'ihi na ntị echighị ya. Otu pati People's Democratic Party PDP ekwuola na okwu ọnụ nke onye isi ala Bola Tinubu banyere njegharị kwụsị ọchịchị ọjọọ enweghị mgbe ọbụla o jiri kwutetụ n'okwu gbasara ọchịchọ nke ndị niile pụtara n'ala Naịjirịa ma mee njegharị. Nnukwu odeakwụkwọ nke banyere ọhaneze nke otu pati PDP bụ Debo Olugunagba n'ozi nke o zipụrụ kpọrọ okwu onye isi ala dịka okwu ndọpụ uche pụọ n'isi ihe nke a na-ekwu okwu ya maka ya. Ọ kọwara na onye isi ala kụrụ afọ n'ala na ikwu okwu gbasara ihe ndị bụ esemokwu nakwa isi sekpụ ntị ejiri malite ihe metụtara njegharị ahụ, bụkwanụ nke na-akpagbu ụmụ Naịjirịa, nke metụtara oke iri elu ọjị nke usoro obibi ndụ, na-ekwukwa na ọ kachasị bụrụ n'ihe metụtara oke ọnụ nke ngwaahịa ndị gụnyere ihe a na-eri eri nakwa ọdịda nke akwụkwọ ego ala Naịjirịa na-adakasị, nke merela na o siri ezigbo ike ugbu a mmadụ ime atụmatụ ego ole o nwere ike iji mee ihe, n'ihi na ihe anọzi ugbu a n'ime ahịa bụ chibụ anọ ọzọ dịka ihe niile na-arị elu ọjị site na nkeji ruo na nkeji. N'ọzọ dịka ibe ya, otu n'ime ndị nhazi nke njegharị ozuru ala anyị ọnụ bụ Deji Adeyanju kọwara okwu onye isi ala Tinubu nke bụ agbasara n'ikuku dịka ezigbote ọdachi nke dakwasara obodo a. Onye ji ihe nrite nkwanye ugwu Nobel n'ala anyị bụ ọkammụta Wole Soyinka na-ata mgbasa ozi nke onye isi ala Bola Tinubu ụta, na-ekwu na okwu ahụ ekwutetụghị nnọọ ihe ọbụla banyere mmachi n'ike nke ndị ọrụ uwe ojii machiri ndị mmadụ, bụkwanụ ndị nke na-eme njegharị. Soyinka, onye ama dịka onye ya na onye isi ala Tinubu dị na mma, kwuru na ọjụjụ nke onye isi ala jiri aka ọjụ ikwu okwu ọbụla gbasara
ọnọdụ ahụ na mgbasa ozi ya nke ọ gbasara bụ akụkụ nke ịkwado nakwa inye ndị ọrụ nchekwa ụkwụ mgba ka ha gaa n'ihu na agwa ọjọọ ha n'ihi na o nweghị ihe ọbụla a ga-eme ha n'ihi nke a. Ọ katọrọ iji ngwa ọgụ ndị na-egbu mmadụ ọkachasị na-achụsasị ndị njegharị, na-ekwu na njegharị abụghị naanị n'ala Naịjirịa ka ọ dị ugbu a, dịka ọ gụkọtakwara ụdị njegharị a nke mere n'ọtụtụ ebe nke gụnyere mba France n'oge ndị na-adịbeghị anya n'afọ 2022 nakwa n'afọ 2023. Ọkammụta ahụ gara n'ihu gbakwunye na ala Naịjirịa akarịala ụdị agwa nke ndị ọrụ nchekwa iji ngwa ọgụ na-egbu egbu na-achụgharị ndị na-eme njegharị, bụkwanụ nke ọ kọwara na agwa ahụ bụ agwa agba ochie. Ogige na-ahụ maka nkwalite iwu mmepe obodo akpọrọ CISLAC n'aha mkpirisi na-akụpụrụ onye isi ala Bola Tinubu aka maka mgbasa ozi ahụ nke ọ nọ na ya gbaa ndị njegharị niile nakwa ndị nhazi ha ume ka ha kwụsị njegharị ọbụla nke ha chọkwara ịbagide gaa n'ihu ma nabata ohere nke mkparịta ụka. N'ozi nke onye dairektọ ha Auwal Musa Rafsanjani benyere aka na ya, otu ahụ kwuru na ọ bụ eziokwu na Tinubu anụla ma hụta na ọ bụ iwe kpatara njegharị ahụ nakwa nkwudosi ike ya ugbu a ige ntị na ihe ụmụ Naịjirịa bụ nchegbu ha nakwa ilebara ya anya nke ọma. Nke a bụ dịka ọ gbara ndị niile nwere agba ka ha bụrụ ndị nke ga-anabata oku onye isi ala na-akpọ maka mkparịta ụka ahaziri ahazi nke dị mkpa iji hụ na a ga-eleba anya n'ihe kpatara njegharị ahụ ma chọta ogbugbo na-adịgide adịgide ka enwee ike nwee ịdị n'otu nakwa mgbakọ aka n'ọrụ ma na-akpọku ụmụ Naịjirịa niile n'agbanyeghị afọ ndụ gị, otu ndọrọ ndọrọ ọchịchị gị, agbụrụ gị na okpukperechi gị, ma ka onye ọbụla wụsị ihe ndị ahụ ma rụkọ ọrụ ọnụ maka Naịjirịa ga-aka mma. Ụlọ ọrụ ndị uwe ojii na-ekwugharị okwu ha kwuburu na mmalite na egburu otu onye n'ime ndị uwe ojii na mmalite nke njegharị ozuru ala anyị ọnụ n'ụbọchị Tọzdee. Enyimba TV wetara gị akụkọ na onye Inspektọ Jeneral ndị uwe ojii Kayode Egbotokunu kọwara mgbe ọ na-agwa ndị ntaakụkọ okwu na otu onye ọrụ uwe ojii tụfuru ndụ ya n'ihu ọrụ n'oge njegharị ahụ, mana ka o si na-adị mgbe ọ na-ekwupụta otu ihe si kwụrụ nakwa otu ndị uwe ojii si arụ ọrụ ha n'ihe metụtara njegharị ahụ, onye nkwuchite ọnụ nke ụlọ ọrụ ndị uwe ojii Muyiwa Adejobi mere ka a mara na ndị uwe ojii ruru mmadụ 9 nwetara ogo dịgasị iche iche nke mmerụ ahụ n'oge ndị njegharị wakporo ha, ebe onye uwe ojii ahụ ekwuburu na ọ nwụọla bụ onye nyara ndụ n'ụzọ tụrụ ndị mmadụ n'anya, mana ọnọdụ ahụike ya ka sikwara ezigbo ike ugbu a. Adejobi gbakwunyere na ngụkọta nke ihe mere n'ugbu a dịka ndị anwụchiri n'ihe metụtara njegharị ahụ ruru mmadụ 680 maka mpụ dị iche iche n'oge ahụ ha nọ na-eme njegharị. Ndị omekome nọrọ n'ụtụtụ ụnyaahụ bụ Sọnde chụsasịa ndị njegharị maka ịkwụsị ọchịchị ọjọọ ndị gbakọtara n'ogige Gani Fawemi Park n'ogbe Ọjọta nke steeti Lagos mgbe o jiri ọkara gafee elekere 11 nke ụtụtụ. Ezigbote nghọtahie dapụtara n'etiti ndị nhazi nke njegharị ahụ nakwa onye kọmishọna bụkwanụ nakwa otu onye ọkaiwu bụ onye nke ama ama dịka JP, onye bịara ebe ahụ ịgwa ndị njegharị ahụ ka ha si n'ogbe ahụ pụọ ngwa ngwa, na-adabere na onye isi ala Bola Tinubu agwala ndị obodo anyị okwu n'ikuku. Mana otu ọzọ nke onye ndu ha bụ Adegboyega Adeniyi gbara 17 akpọrọ Peace Action Transformation shiri ọnwụ na ha enweghị ike isi ebe ahụ pụọ, na-akọwa na ha ga-anọgidekwa ebe ahụ ruo mgbe a na-amataghị. Ndị uwe ojii mechara wụbata n'okwu ahụ na-arịọ otu ntakịrị bụ maka njegharị iwe ha hụrụ ebe ahụ ka ha nwee ike lawazie. Obere oge ndị uwe ojii nọchara ebe ahụ na-ekwu okwu,
otu ọzọ nke ndị njegharị na-ebo ebubo na ọ nwekwara ndị nke siri na otu ebe ha chere na-ekwupụta ugbu a na akwụrụ ha ụgwọ maka ihe ahụ ha bịara mee, ndị si n'akụkụ okporo ụzọ nke akụkụ ya ọzọ webata ma malite ịchụsasị ndị njegharị dịka ndị uwe ojii nọrọ kụwa aka aghọ ma na-ele anya. Ndị njegharị na steeti Plateau haziri ofufe nro na gburugburu okporo ụzọ ochie ọdụ ụgbọelu dị na Jos, ebe ndị njegharị gbakọtarala kamgbe ha malitere njegharị ahụ nke banyere n'ugbu a ụbọchị nke 4. Ofufe nro ahụ nke ndị ụka Kraịst ma ndị nke ndị ụlọ ụka alakụba bụcha ndị nke bịara ya yiri nke mere n'ụbọchị Fraịde bụ ekpere Jumat, nke ọ bụkwa ndị ụka alakụba hazikwara n'otu ebe ahụ, dịka ndị gbakọtara ụnyaahụ karịrị ndị gbakọtarala na mbụ n'ebe ahụ. Otu ahụ bụkwanụ nke gara n'ihu n'ihi na ọtụtụ ndị bụ ndị nke sonyere ndị njegharị ahụ bụkwanụ ndị nke jiri ebe ahụ ugbu a mere n'ụlọ nsọ, dịka ndị mmadụ jiri obi ha niile bụọ abụ otuto nakwa ife ofufe iji merube ụbọchị nke 4 nke njegharị ahụ. Mgbasa ozi nke onyeisiala Bola Tinubu n'ụtụtụ ụnyaahụ bụ Sọnde ameghị ka ndị njegharị ahụ mara ihe ha ga-eme n'ihi na ha kwuru na ọ nweghị ihe ọbụla nke ha hụrụ ọ bụ ihe onyeisiala kwuru metụta ihe ndị nke kpatara ndị mmadụ jiri malite njegharị ahụ bụkwanụ nke a chọrọ ka gọọmenti mere ha. Onyeisiala kwuru n'okwu nke na-enweghị ihe ọbụla nke metụtara ya na njegharị ahụ nke ehiwere. Onye minista na-ahụ maka ọrụ ubi nakwa nchekwa ihe oriri Abubakar Kyari ekwuola na ala anyị na-atụ anya nnukwu owuwe ihe ubi ga-ama abụba tupu afọ anyị nọ na ya akụrụ ọnụ. Iri elu ọjị nke ọnụ ahịa ngwa nri ruru ihe dịka pasentị 40 dịka ozi nke ụlọ ọrụ na-ahụ maka mgbakọ bụ NBS n'aha mkpirisi wepụtara, nke gbaliri ọnụ ahịa nke ngwa ihe oriri elu nke na-adịghị erukwa ọtụtụ nde ndị mmadụ aka ugbu a. Mana Kyari n'otu ihe omume telivishọn ajụjụ ọnụ nke ọ gara kwuru na ọchịchị etiti ewerela nzọụkwụ ndị nke dị oke mkpa o tinyere n'ọrụ iji lebara ọnọdụ ahụ anya, gụnyere ịkpụgharị usoro ọrụ ubi nakwa otu esi arụ ya bụkwanụ nke ga-agbalite nkọpụta ihe oriri elu, dịka o siri mee ka amata na oge anọ na ya ugbu a bụ oge ịkụ ihe n'ala nke sokwa na-akpata ihe metụtara ụkọ nke ihe oriri n'obodo a. Ndị ọkpa egbe n'abalị Satọde ndị ọkpa egbe nọrọ n'abalị Satọde gbuo ndị ndu mmadụ 7 n'ime obodo Ụmụcheke dị na kansụl n'Imo steeti Imo. Ndị obodo nọ n'ogbe ahụ ndị hụrụ ka ya bụ ebelebe siri gbuo kwuru na ndị ọkpa egbe ahụ wakporo ndị ndu a n'otu nnọkọ ha nọ n'ụlọ onye prezident jeneral ha nke ime obodo ahụ bụkwa onye so na ndị nke ha gburu egbu. Onye kọmishọna ndị uwe ojii na steeti Imo Danjuma Aboki na njem nleta o mere ga ngwa ngwa n'obodo ahụ kọwara na ebelebe ahụ bụ ihe nke dị mwute, na-ekwu na ụlọ ọrụ ndị uwe ojii gbarụrụ ihu maka ọnọdụ a. O kwuru na nnyocha na-aga n'ihu iji chọpụta ndị kpara nkata arụ a ma mee ka ha gbaa egwu soro gede iwu ga-akọrọ ha. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV Aba ka ị na-egere akụkọ ndị a ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri nọsi ike, ana m alọtaghachi. Nnọọ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka ka fọrọ. Akụkọ sitere na mba ofesi. Kamala Harris nke mba Amerịka ga-ahọrọ onye osote ya n'ọsọ na-agba ugbu a maka ọkwa onye isi ala dịka ọ na-akwadebe maka njem nleta gburugburu steeti ndị bụ agaba kpọtụrụ n'ịchụ nta nkwado ndọrọndọrọ ọchịchị nke ebumnobi ya bụ iji kpokọta nkwado maka inweta mmeri
na nta banyere otu ọ ga-esi mee ihe nke chere ya n'ihu maka oche onye isi ala mba Amerịka. Ụzọ niile esi erute oche ọchịchị White House na-agafekarị site na steeti ụfọdụ ndị bụ aka kpara nkwa ihe kwuo, ebe Harris ga-amalite njem ịchụnta nkwado ya sara mbara abalị 5 nke ọ ga-emelite ugbu a na nke mbụ na obodo Pennsylvania, dịka ọ na-agbakọ na-adịkwa njikere izute Donald Trump na ntuliaka abalị 5 nke ọnwa Nọvemba afọ a. Dịka o nwetara vootu juru afọ nke a ga-atụkwasịli obi site n'aka ndị nnọchiteanya otu pati ya bụ Democrat maka otu pati ahụ ịhọpụta ya dịka nwaanyị mbụ, onye isi ojii mbụ, nakwa onye mpaghara ndịda Asia nke mbụ, nakwa osote onye isi ala nke mbụ nke ga-azọ ọkwa onye isi ala n'ala Amerịka. Ọ na-azọ njem ugbu a na nkwadebe izute nnukwu ọgbakọ ga-ehi odo na steeti Chicago n'ime izu abụọ na-abịa ugbu a iji bụrụ onye nke ga-akpara otu pati ya bụ Democrat n'ọbụ aka ya. Ka anyị gaa n'akụkọ akụnụba. Ogo mgbanwe ego maka ụlọ ọrụ na-ahụ maka mbubata ngwaahịa NCS na aha mkpirisi dịka a na-akọwapụta na ọ bụ ụtụ ndị a na-atụ banyere ngwaahịa agbagola ruo 1,000 naira na narị naira 6 nakwa 18 nakwa ọma 73 maka $1 na ihe metụtara mgbakọ ikpeazụ nke ha wepụtara n'ebe ndebe ozi ha dị n'akara nwudide. Nke a na-anọchite anya mbugo nke naira 18 site na ogo ọnọbụ na ya na mbụ bụkwanụ 1,000 naira na narị naira 6 na mbụ. Ogo mgbanwe ahụ nke ngwaahịa bụ nke kasị elu ahụtụrụla kamgbe abalị 2 nke ọnwa Maachị afọ 2024 mgbe mgbanwe ahụ bụkwanụ nke metụtara ụtụ a na-atụ n'elu ngwaahịa ka nọ n'1,000 naira na narị naira 630 maka $1. Mbugo nke ụtụ ngwaahịa nke ndị ọrụ kọstọm na-abịa dịka naira nọgidere ugbu a na-eji pasentị 10 nakwa 4 na-ada ada n'ọnwa Julaị. Ozi sitere n'aka otu bọọdụ FMDQ na-egosipụta na naira dara ada n'ime ọnwa 4 gara aga, bụkwanụ nke ọ nọrọ na ya na-amụ efeke n'agbata 1,000 naira narị naira 5 na ọma 32 na 1,000 naira narị naira 621 nakwa ọma 20 na-abụ nke na-agbadata n'otu esi bụ mara ya bụbu 1,000 naira na narị naira 5 nke ọ na-agafebeghị kamgbe emetụtara ihe metụtara iri elu ọjị. Ọdịda nke naira na-abịa dịka ụlọ ọba ego ukwu ala anyị bụ CBN na-eme mgbalị iji lebara ọnọdụ naira nọ na ya ugbu a anya n'ime ahịa. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu egwu bọọlụ nkata nke ala Nigeria ama dịka The Tigress gbara n'akụkọ n'ihe metụtara asọmpi egwuregwu Olympics na-aga n'ihu na Paris nke afọ 2024 n'itozu oke nke 5 na mba ụwa niile. N'ihe omume ọzọ, nwa afọ ala anyị bụ Favour Ofili etozuola oke maka agba nke na-esota nke ikpeazụ n'ọsọ 100 mita 2 n'egwuregwu Olympics nke afọ 2024. Ofili jiri ihe dịka nkeji 22 nakwa tenkom 24 gbaa onye nke mbụ ma nweta mmeri, bụkwanụ mmeri ya kacha ibe ya mma ugbu a na ime ogo nke 6 nke ịma aka ahụ. O sorola ugbu a nọrọ n'ihu ọkaibe ndị mba Britain bụ Asha Smith nakwa zuoru ala nke mba Gambia bụ Gina Abbas Bataye. Ekweghị Ofili gbara afọ 21 soro n'ịgba ọsọ 100 mita n'egwuregwu Olympics ahụ na-aga n'ihu ugbu a na Paris n'ihi ịkụ afọ n'ala otu ala Nigeria na-ahụ maka egwuregwu nakwa otu kọmitii ala anyị ehiwere maka egwuregwu Olympics kụrụ n'ime ihe ha kwesịrị ime n'idebanye aha nwata nwaanyị a na ngwa ngwa.
Igbo ndị ọma otu ahụ ka o siri ha anyị n'ọnụ n'akụkọ ụwa nke taa, mana tupu anyị apịachie ya kpamkpam geghachi ntị ka ị nụrụkwa isi akụkọ ndị ahụ hiri odo n'akụkọ anyị taa. Ihe niile adịghachila otu ọ dịbu na mbụ n'azụmahịa na steeti Abịa ka a nọchara n'ime ụlọ n'ihi njegharị ozuru ala anyị ọnụ. Ndị ọkpa egbe egbuola ndị ndu ime obodo mmadụ 7 n'Ụmụcheke kansụl Ọnịimo dị na steeti Imo n'oge ha nọ na nnọkọ ha. Onyeisiala Tinubu agwala ụmụ Naịjirịa okwu na-akpọ oku ka akwụsị njegharị kwụsị ọchịchị ọjọọ ma nabata ohere nkwurịta okwu. Onye ọma m ekele m gị n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ gere maka iri akụkọ ụwa nke taa. Chebirikwa anyị mgbe anyị ga-ewetakwara gị akụkọ ụwa ọzọ tutu ruo mgbe ahụ. Abụ m Ezinne Mmadụ na-ekele gị maka ime nke a. Kachi bọnụ.